Bishop, good afternoon. Eke deka bonso branga waraka. Teddy bear wapaka nanti. Teddy bear wapaka nanti branga otiri teddy ana de woro maka je egwu. Branga waraka kwerem nanti. No shafma. Itakashiga kwere onye ki tegroch. Ibranga bia takashigre meze for what? Eh? Lot ntigide no iro onye akpụkantị de branga chega jaga onye eze. Echega hot ntiga azaju che like this. Get is out get kwacho ihu ka onye akpụkantị de. Branga wa paka na olu ge nwagbo onwe gi hia. Akema ni ho wala mrenga ga na social media. Eh? Yes. Ide ekwuli oka. Yes. Nga n'iru me wege interview. The way phone na la pilote girl as. Ara ke yikwere na Ara Actualy onye nwe ara anọghị n'obi. Eh? Ara. Eh? Ele ihe o ji yichakwa na Actualy. Were phone na ndewe ka na ahụ kwụghị anya. The waka ga ahụ straight nwa Mamiwata. The ihe ọ chaga. The waka ga ahụ straight. Eke yiri onye ndị abụghị ga-agbawe enyi echi. Tọ n'azụ. Look at Burukwa Otele ụmụ nwanyị ndị abụghị na-enye su ya. Le manya front babambula. Para ukwu nwunye ndị babambula bịa nga. Were reverse bịa. Tele Rosanna. Ịpa ihe dị otu elubeghị di. Aga ka m jụrụ ọkụkọ ọcha. Bịa were fonu gị. Ọkụkọ ọcha. Eish. Ọkụkọ ọcha oge ka m jụrụ eleghị dị parodi Otele ihe elubeghị. Were fonu a jide n'aka gị ọfụma. Wapụ iji Bluetooth dị gị wepụ ya. Mba ya fan. Gbanyụọ the fan. Gbanyụọ ya. Ọkụkọ ọcha ihe mere na iji parodi Otele a elubeghị. Ehubedi kemgbe ekwo m nekwo m oge ehubedi nwoke abịa bịa gwa gị na ọ chọrọ ịlụ gị ruo na. Ha abịago. Eh? Ha abịago mana I like him ha. Okay, ịghọga di. Mba, ọ gara. Bụ eze gị ti nwere akpụkantị abịaghị ele aka ha. Ụtantị niile bịara nga niile me bịa dọtọ mere gị BBL a na ntị ole nga ọnụ. Ihe a ya eri n'ọnụ. Chineke gbakwa iriri nwa bingo dịka gị irighi gịnị ihe eriri gịnị n'ọnụ. Dọtọ ị gara meet ihe emeghị BBL na ntị the dọtọ ahụ dịkwa ya wụrụ na ntị ka afọ mara emeghị BBL onye eriri wepụta ihu gị na skrin ma ebutughị ihe a na Chineke agbaghị ọkụ. Iriri gịnị n'ọnụ ekwu ụmụ nwaanyị irighị ego gị sorokwa n'ime ha fụta fakamanti nnọọ ka onye mere BBL ntị wepụ aka na ntị gị a na-ekwusi ntị gị zara aza gị bịakwa nga egbeghị aka ekwentị ya fakajimenti ahapụ ime a ga-emere gị BBL were ntị gị fajama BBL n'ime ya. Nwa agbọghọ emere BBL ntị
Biara interview. Aha. Asambo Choma. Choma onya. Levi. Enya na mani hi na-ekwu. Ana mani hi na-ekwu. Levi. Stand up from there. Go outside. Go outside. Mani hi na-ekwu. Go outside. Go outside. Nwa bingo. Go outside. Chineke agbagọ. Levi. Wapụ aka n'okpuru phone na. Okay. Eju ụmụ ole? Amụbekwa m. Iwu onye ebe? Abụ m onye Imo Steeti. Ebe n'Imo. Mbitolu. Bịa na-edewenu phone gị ọfụma nọrọ otu nga kwụsị okwu ike. If you are not ready, mepụta oge ihe a. Mbitolu. Ebe na Mbitolu. Dumọgwa. Ebe na Akọkwa. Mba singiri Idumọgwa. Autonomous community. Ị gbalara mbụ? No, sir. Mpaga ọka dị ndụ. Yes. Nne gị na nna gị kwan, mma gị kwan. Anọ ya. Aka dị ndụ. My sister, no man ihe na-ekwu o. Esi gịnị mere? Aka dị ndụ. Mma m nka dị ndụ. Enwere onye akwụkwọ nọ n'ụlọ unu? No, sir, no. Apụrụ gị ọnụ? No, mba. Eyuzuru gị eyuzu? Mba. Gịnị ka ị na-arụ? Ana m eme keeki. Ana m eme keeki. Ebeka. Okay. Ụmụ nwoke letrala gị? Na-apụ. Enyụrụ? Ee. Mgbe enyi ga-ele mkpu itiri? Ana m anụ ihe onye a na-ekwu. Bịa na-ekpọ ya phone number. Kpọọ ya nọmba gị. 090. Ịwọchịchala ya kwa izu ole ike ịwọchịchala ya. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe for Chineke agbagọ. Subscribe or like ya gị share ya. Ọwara ya agbagọ. Ịwọchịcha ya gị gbakọta. Get just know what ya taku share the for what? Subscribe for this place Chineke agbagọ. Kpọọ your number gị. 090 20 57. Kpọọ your number. 090 No, sir. Sorry. Oh, Ochembute. No, sir. Ochembute. Come on, sit up. How old are you? Is that full? Sorry, sir. Is that full? Sorry, sir. Let her fadam. Enya, lap sack, she got a gun. Last, Chileka. Is that full? Sorry, sir. Is that full? 21. Get out of this place, gang. I told that table, I said, go off that music, that. I want a house to get Kokuga. Oh, Nebomo. Nebo, room gas, when a room was a gapena. Room. I don't mean room. Could
afternoon, sir. Don't greet me. Sorry. Kelelem. It's in the ocean, na church. Kelelem. Ibranga for interview. Come on, here, I'm going to have social media. Yes, sir. Come on, about social media, Nina. Yes, sir. Gani room, I interview. Ganiru. The way for Nana, I get out of the last. Nasa. They should not talk with it. Billion got him, I would eat Bilia. Hello, Sir? hello, Telegi. Unable. Ish, the one you front it, I'm to cut here. Hello, Telegi. Yeah, cable Otele. Big abroad the Wi-Fi, the Bianca Biagwam son here. Take one hour antenna, Ibranga Biagwam son ever. Take one hour antenna, I will go TV. Ibranga Biagwam son ever. My bingo. They're not going to be working. Ish, Egwa will disturb here. That music is disturbing me. Abraham for interview. I agree to then I we shot to get a coach against go and get Meshazagan. Branga Batakosh. Remove that your hand from Yonti. Remove that your hand from Yonti. Branga and go again Gabaga Club. Branga Betakosh. No thought. Each woman walking there not to one you may abandon my wife. Come on, get out of this place. Man, you go from me, Branga. Get out of this place. Branga. Yes. First time. Sorry. Hey, Daya, that's Beke. I told me, we won Igbo. Yeah. I come and I'm going to go social media in Ganiru. Of course. Yes. Nana, get beyond the Canada Mass. Okay. It's all daughter. Sorry. You were when I get sorry. That's it. I got with English. Who is Kembe? Get us you baby. Music be lot of get it for hot daughter. No. If I get to get about daughter. Sorry, where will I get your guy? That's it. I got to get about daughter. Can you see me? Where get you back to get the phone and a billion to get Lamas? Why are not there? What wire? The way phone now straight. The way phone now straight. The way phone now. No. The way phone now ma. What wire not there? What that wire not there? Chile kabago kuma bingo. Chile ke my heka. Aqua ke my bianca. Ebrange tigre mo touch abana aqua. Chile ke bakwa go ko. Ikoto. Ma bingo una mu chile ke bakwa go.